Mama, ụtụtụ ọma, Ndi Igbo, Chukwu kere mụ na gị, gọzie unu, ya dịrị gị na mma. This is the Master Prophet, Young Joshua Yawins, the working one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the New Igbo Biafran indigenous religion, Rofana. Ndi Igbo ya dịrị unu na mma. Dịrị unu na mma na ihe na-anọ nke ala Igbo. O nwere ihe mere nwa ede ji bee nwe. Ị ga-ajụ onwe gị chi gị, Master Prophet, ihe m na-eme ugbu a ọ maka gịnị? Biafran people, the prophet. Ọ maka gịnị ka m ji na-eme ihe? Ọ maka oge ruo onye mgbe anyị ga-ekwesịrị ịkpọta ụmụnne anyị n'ụra. Ụmụnne anyị ndị na-ehi ụra, ịkpọta ha n'ụra. Ana m ekwu ihe a all the time, but I don't think na ekwu me enough for people to understand. G-O-D, God, can be this thing, can be a dog, can be a cat, can be your husband, can be your brother, can be your boss, can be your president, can be your governor, can be anything. Anything that has power over you is God. But that thing must have a name. And when there's so many things, no. And when there's some people, Facebook na mahama, Facebook are one of their God. And when there's some people, Instagram na mahama na Instagram are one of their God. I want you to understand. All these ignorant people, to their weekend one, Biafran spiritual leader. My level no here. Their level no here. They don't understand what I'm saying. When Bongwaragina and when Almighty, let me just put it that way. And when it's something kage. But that thing when according to Ndi Igbo, I don't care nke ndị ọcha. I don't care nke ndị oshi ihu bi na ndị efulefu ndị oshi ihu bi na Israel. I don't care nke ndị Germany. I don't care nke ndị Italy. Ihe m kwugewu nke m nwanne m abana achọrọ m ịba. Nwanne m nwụrụ ụmụaka, nwanne m nwụrụ ụmụ, achọrọ m nke m. Enyi m nwoke abana, achọrọ m nke m. Ihe m na-akọzi ndị Igbo ugbu a wụ hapụnụ nke ndị ọzọ. Nke ha dere ha. Ọ mmadụ na-amụ nwa ya kpọ ya nke m dere m. God, G-O-D of nyere Moses 10 commandments. Wu efulefu. Ele ihe m ji si na God nyere Moses 10 commandments wu efulefu. Wa atọ wu onye oshi. Maka ọwashi. Jesus Christ onye ọcha wu efulefu. Gịnị mere m ji sị na ọ wu efulefu? Because nwa onye a na-akpọ Jesus Christ or image
eji justify ya igbu nna nna anyị ha izunu ihe ndị ojii nwere for 400,000-500,000 years were onye ọcha dome si ya na onye forgive onye ihe niile njọ niile anyị mere na forgive onye and na onye emene nnụ nye nnụ liberation. Mgbe ha na-akụziri our forefathers in here n'ala Igbo 300 years ago, our forefathers ekweghị. They look at that concept as Sharegem, and they killed them, some of them, for it. Ndị ha na-egbu wunde sono this arụ today. Don't come here again. They say, oh, are you saying that there is no God? It makes you a fool, an idiot. Oh, are you telling me that there is no God? You are wrong. Asking God must have a name. God nke Ndi Igbo buru ibu. But then when Almighty God nke Ndi Igbo. Almighty God nke Ndi Igbo chi ukwu. Were phone ga mpucha na de Chukwu na Google. Ebutara na gị ihe atọrọ atọ. Yes, I gotta go. Good. Just have 20 minutes. Ebutara na gị ihe atọrọ atọ. Ihe atọrọ atọ shie no to gịnị? Horn, power. Ihe a symbol of power. Ihe chi nke Ndi Igbo anyị. A day there that Igbos, when we are seeing at the British, I see who the Romans, I see who the Flavians, I see who the Galatians, I see who the Riono, I see who the Fulefu. I see the Igbos believe that Nyawo Chukwu chi kerehane. Chi na-enye ihe niile. Nyawo nke anyị. Ndị ọcha was unable iji ihe ahụ eri anya ọrụ. That's why m ji ụka m dị outstanding. Gaa na internet gị, click ya Chukwu. Chukwu God or Igbo God. Ewepụtara gị Chukwu. Ọ sịghị gị Christian God. Ọ sịghị gị British God. Ọ sịghị gị Chinese God. Ọ sịghị gị Igbo God. The Igbos believe, and before ndị ọcha abịa, Ndị Igbo enwene that belief na nye uchu ukwu ha. Anyị bịara nwee years and years ago mgbe anyị na-etolite. Anyị na-ahụ ewu na-agbari na village, atụrụ na-agbari na village, nwamkpi ndị akastrate ha etocha like this, ha nyere belu n'olu na-agara krakrakrakrakrakrakrak. Anyị lụọ ha ihe, our parents say, elukwula ihe okwe ewu agbara ahụ, ihe okwe ewu mmụọ. Onye ọbụla ụjọ atụwa ya. Nwaanyị di ya mere travel for years, jee ala bekee. Nwaanyị di ya na almost 20 years na America. Nwaanyị edomokwu ya na ọga ahụ. The fear of Chukwu was everywhere. Ije na Anambra State, all this rubbish it created now. Mgbe ụwa enwere Enugu, Enugu, Anambra na Imo nwanne. But before that time, ije na the side of Anambra area, ụmụ nwaanyị ha niile enwe ike ị ga-ahụ na-agba n'ezi. Approximately 100-200 years ago, enweghị nwaanyị Anambra ị ga-ahụ na-agba n'ezi. Ya gba n'ezi agbara ụlọ ha akụwa oyi. Ya gba n'ezi agbara ụlọ ha akụba ya afọ. Ya gba n'ezi njaba akụba ya afọ. Ya gba n'ezi ide mmiri apịagbuo ya. The fear
was everywhere. There were holiness and righteousness in the land. But mgbe arụ bịara bido, ebutere naanị nwoke na-akpụ ntụni, not according to Master Prophet, according to King James translated the Bible. Ị na-anụ ihe m na-ekwu? King James translated the Bible in 1614. Si na ya na nwoke ibe ya bi n'ụlọ na-ara ha na bed, ha na-akpọ ntụni. Na Jesus Christ na-akpọkwa ntụni with John. Ọwụ m kwuru ye, King James dere Bible kwuru ye. But the awakened one, otunji wo the awakened one, ịchọpụta ihe ezuru ezu. Ma ga-achọpụta ya. Ị ga-abịa na-abara na mba onye ji na-achọpụta onye oshi. Ọ gị ji na-achọpụta onye oshi ihe. Ị ga-abara na onye wo onye oshi. Ị ga-akpọrọ onye ji chọpụta onye oshi, onye ji na-achọpụta onye gburu mmadụ. Ị ga-abara na onye ahụ gburu mmadụ. Abakwara na memba, ewekwere na m iwe. Onye ga-ewere n'iwe wu ya pastor and all those efulefu a na-akpọ priest that has deceived your parents all this while. They have doctorate degrees in stupidity, but they are unable to see what their awakened one has seen. They studied in England, they studied in Germany, they studied in America, they studied in other places of the world, in the best universities. They have double doctorate degree in stupidity, but they are unable to see small little thing. Now, King James in the Bible, or just a even Catholic priest was that the opportunity to know the truth. Hey, Jenna Rome, how did also? He said, I got what an ala, Jella Kuko, and that hide. He read by some by Ejinebe, I will one day then so, or Yendaro Hamene, Ndami, Hamene. They don't look into it. Even how here, they will not say anything because Catholic priest, before a Catholic priest are poor from Catholicism, he may not lose lifelong ini on a renown. So all the difficult muddy warp away in renown. Because I wanna lifelong undon neji monage, ne monage, na monage, ne ri hono. And I throw heg, honey, not throw heg, and when Hannah, how was Rana, ala Biafra, just an edine. At the end of the day, Jesus had a preachy. Now, Untuni can walk in. At the end of the day, 10 commandments. Buying a tolite, you know 10 commandments. Onabala, Anna my jiji, a polite Bible, let them buy a small. Somebody got a money, something no line. One of our brother, it was the Bible. See, oh no, but I'm in here. Now, Bible book. Hey, today they are working the one Biafran spiritual leader. Ahona the behind of the Pawantaba. Ike Dingo, Ike Dioch. 10 Commandments. Or who fully fool and about God. There. Honor. Egyptian Book of the Dead. Gaga ndo shin Chineke kpọrọ ọkụ ekwensu pịawara azụ ndị ọcha jeje kọpụrụ ya. Ịma ndị ọcha, the Romans army, you have to understand Christianity wu Romans army. Ihe wu ndo efulefu na-agbagharị ebe niile na-egbugharị ndị mmadụ. Ụmụ nwoke egide ha achapụ ha amụ, ụmụ nwaanyị egide ha anọ na-eji uroshiti ha n'ike, violate ha, buru ihe ha nwere, buru ego ha, buru gold. Then say obey their rules and their regulation. Those their rules and regulation, this church and the name. That is it. In Nadesia, Council of Nadesia, Agaram na Turkey, na that place.
lechanyanga. Here with the beginning of my quest. Onga Constantine, you know, boko ndị ishi mmụọ niile no under his reign. Previously, every king na-enwe onye ishi mmụọ, and onye ishi mmụọ most of the time ha na-awụcha magician, and eme magic. So that man is always a threat. The king is always threatened by onye ahụ ji power. And Roman's army name install a king. And him install a king, most of the time, anyo aka ji ofo na that land, achoho that king. Ade boye, or akoya nshi, or akoya stroke, or akoya leprosy, or akonde Roman's army. They don't like spirituality, ordinala. In those days, it was ordinala. So, Constantine akpọkọ ndị ọdịnala niile, ndị isi ọdịnala niile nọ na his territory. See, ndị isi ọdịnala niile nọ na his territory. From that day, Constantine has said, from today, agụ eji mmadụ eme sacrifice. As if Monday ọdịnala na-eme, ndị Roman army gburu more people than ndị ọdịnala worldwide. Maka ihe niile ha gburu na Germany, ịma ihe gburu na England, ịma ihe gburu na Scandinavia, ịma ihe ha gburuzi mgbe ha batara n'Africa. Mmadụ ole ka the Romans army gburu n'Africa? Ya sị na bịa ha Africa, but that was Catholic Church. Ebe ọbụla Roman army nọ, Catholic Church na ya. That is later. From that day in Council of Nicaea, agara m there na Turkey, larịcha anya si Chineke, nga ka anọ create arụ. Constantine asị onye ọbụla ga-eme obey the king. Ndị aka ji ofu ohụ niile n'ọbụla na-ama jiji, because geju egbupụ gị isi, eji ga-eji nga ahụ. That is the beginning of this Christianity. They have time. Ana copy. Ha gara na Egypt, copy ihe niile nọ na Egyptian Book of the Dead. Copy the 42 laws of Ma'at. Instead, you get 42, here were 10. Jezie na other writings were ndozo. Jee na the book of Buddha in Psalms. Check here about 100 Psalms that talked about meditation. What does Europeans knows about meditation? Mbo, I know na Christianity, I don't understand, but Mbo mbere practice meditation, Buddhism, the awakening of the consciousness. The teaching, the concept of Buddha. Ha prayer. European and meditate. Or from the west, from the east. Ha bịa n'ala Igbo. Onye kụziri ndị ọcha ndị oshi nọ na Palestine na na-ewere ọkụkọ fe n'isi gbuo ya gbupụ ya ọbara. Onye ha hụrụ anyị na-eme n'ala Igbo. Ewere ọkụkọ eji ọkụkọ ihe ọjọọ niile mere etinye eme na ọkụkọ, arụ niile mere etinye eme na ọkụkọ, onye ga-egbu m egburu ọkụkọ ha efopụ ya isi. Akwa nna ahụ ya ndị Juu, ndị achọmekpa ya, ndị ahụ bi n'Israel na-eme ya. Ọkwa ya hụrụ ya. Oh, they are children of God. They are doing a good thing. Only Igbo mee ya wụrụ arụ. Onye ọcha mee ya, hey, these people are doing it like the olden days. Chineke kpọọ ọkụ. There's no olden days. Ha zutere ya from us. That is where this religion began, in Council of Nicaea. It has nothing to do with the Middle East. It has nothing to do with Yemen, Palestine. It has nothing to do with Yemen, Egypt. It started from Constantine wanting to control only political authority over the entire globe, militarily and spiritually. That is was his concept.
to control them here. And that thing, that day is the beginning of Christianity. Go and make research. Council of Nicaea. Bishop, yana o bishop wu nde ishimu. That day, Onishi nde Diana, now worship Queen of Heaven Diana, was there. And then I worship Mass was there. And then I worship the god of Germany, Thor was there. Well, I know how many of them Eburu, because maybe I don't know he followed the new rules. So I want you to understand this. Let's go back to our issue. The fear of Chukwu apụọna from Ndi Igbo. Mbụ mmadụ agaghị marụ. Nwaanyị agaghị hapụ di ya je na akọrọ ihe n'echi. Nwaanyị agaghị hapụ di ya je mụta nwa unless ma di ya sị ya na ya ga-atụmali nwaanyị ime je mụta nwa. Bete nwere wee ihe ndị a ga-eme. Ugbu a ụmụ nwaanyị Igbo anyị bi America, bi England, di ha na alaba na basement. Weekend, je ṅụọ mmanya na-eji bata. The fear of Chukwu atụrụ atụ apụọna n'obi ndị Igbo. The love of Jesus Christ abatala ha n'ime. By that time they are not blind. Pastor na akwa iko. Evangelist na akwa iko. One pastor na akwa iko. Nobody cares anymore. Because Jesus has forgiven you. Fornication again. Adultery again. Even in the next 20 years. You have already prayed that. I forgive you on time. So, Jonah efulefu Jesus on your channel na cross of Calvary 2,000 years ago. Why must I today confess my sins? During the Easter, I say, oh, efulefu has risen. Efulefu on your channel has risen. Now, we are free. Iwu otelo okoko. Efulefu on your channel was risen 2,000 years ago. You're supposed to be free 2,000 years ago. No, he never existed. I gotta go. We have lost the fear of Chukwu. Chukwu na piawa mmadụ. Chukwu na just gbuo onye mere ihe ọjọọ. Now we have the love of Christ and the arrow Jesus. Become onwekwe mgbe m si na enweghị Almighty, but ihe m si na enweghị God, God of the Bible, enweghị God of Christianity, because God of the Bible wonyoshi efulefu torashi no ya nyere Moses 10 commandments. 10 commandments are copied from Egyptian Book of the Dead, the Law of Ma'at, the Papyrus of Amen, the Egyptian Book of the Dead, the Book of Amenemope. I'm just telling you. All guys, 42 laws of Ma'at. Go and read it on your blood. All those symbols mean something. Christianity, man, you don't want to look. Go 42 laws of Ma'at. You go China and America wage. Hona here will truly our ordinal. Click here, 42 laws of Ma'at. Go here. You go China and America wage. Also, even Ebu Oshishi and ancient Oshishi no nalanage. Ewekole okoko na ewu achiri inye mmụọ. Gasi enyekwele the more. Chineke. Go and read. So, for that, I'm just saying the God of the Bible wonoshi, wonyashi. Because why? It doesn't exist. Agama se na ekwensu wonyashi. Because ekwensu ali Igbo na anolum. Nkwu no wonyashi oga piawa mazo. Agama se na mame water wonyashi because mame water na anolum oga piawa mazo. Kama laws ndị ọgọ m hapụrụ Bible.
Agamasi no one ashi, because I got pure mazo, it existed. Agamasi na more Ibekala one ashi, I got pure mazo. Agamasi na line here, Udo Ogugu, one ashi, I got pure mazo. But Agamasi na Jesus wonu shi, wonu kwashi, owe fulefu na ontuni, because why? It doesn't exist. Agama say that the God of the Bible will flave onyu shi onyu kwashi, because why? On here, nwoke ibegi pikotara jiri ego. I always repeat this, I will say it again. 2016, ana aloko basara mazen Nnamdi Kanu, mona Kanu nta. I know just stop high radio Biafra, just like what is happening today. Mobile Mazen Nnamdi Kanu na can dig no wonder. Because Mazen Nnamdi Kanu with a Jerusalem Bible, do honey. Bible and a good mother. Whatever Bible, near one you get here, do ishi. A shop later, Koron Heneji. One year gana akoro 24 hours on he game man. Onwe hu he game man. One year gana apple na akoro na we take na shirigini on he game man. Mazen Nnamdi Kanu with a Bible. Jido hani okay. Bible has about actually at that time. Dear you walk out ne we memory. Mona canon tana fight everywhere. When somebody got a Biafran land. Ka ha jụọ ajụjụ ma ọ ga-anwụ na prison ruo na mmụọ nọ n'ala Igbo ọnwụkwa ndị dibịa wụ just like businessmen, okay? Ana ha atọ mgbere ahịa iwere maka mekwela ha na-atọ mgbere ahịa eje na ke mmụọ nọ n'ala one place agamakpọ ya jụọ dị mmụọ Nnamdi Kanu ga-apụta ya sị yes, ha sị okay ngwana anyị chọrọ anyị wetara ihe ndị a ka ime ka anyị nwere onwe. Mmụọ ha ekwu okwu sị ya jụọ ha mme gị ka ị nwere onwe ele onye nnu ga-efe ele onye nnu ga-eprezi ọwụhụ onye ahụ na-ekpu okpu tamesi pope that efulefu. Mmụọ ha sị ya come and get out. Ha buru ihe niile ha buru ya lawa ịma ihe mere na agbara na-eje akọgbu som aka ji ọfọ nwere ka poor woman ga-abịa for ịna ihe or something. Mmụọ asị ya nata ya nwa sịsị ọ nwa rịrị ọ nata ya ego ọyọrọ ma ego shie na-enwe ihe ọwụ onye dibịa dịdịrị ego ji eri eri isoro ọ ga nna nwaanyị ahụ otu akwa ọkụkọ agbara. Mmụọ si ya nata ya sị nwaanyị ngwa na iwetara n'otu akwa ọkụkọ gela mana enwe ihe nwere ga edomere na ụmụaka na-esi agbara apịagbu onye ahụ. Mmụọ ala Igbo shiri ike ọkara aka. Ana m nga na Biafra na Germany. I gotta go. Okay, I have to leave in 10 minutes. Nna ajụ ajụjụ nwere ọsọ ọjị wụrụ ọjị kwuo okwu kpọọ mmụọ nọ n'ala Igbo sị ha gwa m ihe. Anọ m n'abalị oruhu 2 hours mmụọ abịa kpọte m gwa m aha ya sị m na ọ ya wụ mmụọ na-eme ihe ahụ m kwuru na m bịa wụrụ ọfọ ya. M sị mba aga m ewụrụ ọfọ gị ọkwa ị ga-anara m nwaanyị m ịma na nwaanyị m mara mma. Hey Chineke, nwaanyị m kajara akaja ọ mara mma. Sị ọkwa ị ga-anara m nwaanyị m ya sị m mba. Sị ị ga-anara m ụmụ m ya sị m mba. M sị ihe m ga-enyekwe gị wụna na ọkụkọ na ewu na atụrụ ikwere ekwe ya sị na ya kwere ekwe. M sị na aga m ewụrụ ọfọ gị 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 ma ebilite sị Chineke ma ewere my phone rekọdụ aha ahụ ọ kpọrọ na m jee ihe m ọrụ. In the morning may send the to somebody say biko ga-ajụ ajụjụ ihe ewu agba m na ihe ewu almost 3 or 4 hours away from my village. Mmụọ nọ 4 hours from my village hears the voice of the awakened one of the Biafran people. Chineke Alibo kachara Alibo karaka Chineke. Yesterday, kam sendere ego ụlọ
eji wetere m ofe ahụ yesterday. Esendere m ego ka eji wetere m ofe ahụ. Ala Igbo kara aka. The gods of the land shiri ike. Chineke kpọpụtara ndị Maazị Nnamdi Kanu. Maazị Nnamdi Kanu pụta, aga m asị ya, ọgọ nwoke gaa laghachi na Kenya. Iru ebe ahụ ụmụ nwaanyị Kenya mara mma, ịchọ 3 ma 4 ma 5 ma 6, ịchọkwa ịadị ya ụmụ nwaanyị ndị Biafra, but most of them are not loyal. Lụrụ ụmụ nwaanyị ebe ahụ, ụlọ obili chọrọ 10 or 20 or 30, just nọ n'ebe ahụ daga. This is full Ndi Igbo etete n'ụra. My work is to awaken your consciousness. The work of the Supreme Commander, Maazị Nnamdi Kanu, is physical liberation. It goes together. Get here. This thing is not going to be possible. Maazị Nnamdi Kanu when you Israel like anything. No maka Israel ko ji na-ekwu na ya wo ihe na ya oke. Enweghị Israel ga-enye on docha. Ga-enye nothing. Ya sokwa eje chiri ami Israel niile, anya ga-enwuru onwe. Maka ihe ga-agba anyị okwu mmụọ nọ n'ala Igbo. Because anyị wu ndị agụdere na mmụọ. Anyị wu ewu, don't take it in a wrong way. Anyị wu atụrụ, don't take it in a negative way. Anyị wu atụrụ eji present ya to the gods. And that God wu Chukwu. Chukwu wu naanị ka anyị. Ọwụghị onye ọcha. Chukwu na-echekwa ndị ọcha. Chukwu na-echekwa onye Ogoni. Chukwu na-echekwa onye Awụsa. Chukwu na-echekwa naanị onye Igbo. Onye ọbụla onye Igbo eji ọbara onye Igbo kara aka kaja mmụọ. Chukwu na-echekwa ya. Chineke. I don't want to talk about Maazị Nnamdi Kanu, but I just remembered him. Maazị Nnamdi Kanu atana. Sometimes I just want to forget. Because of Egedanga boss, all this fulefu, this sabotage and sabotage. Maazị Nnamdi Kanu, those idiots. But why I do is I kiss my butt. This is idiot. Those fulefu and Hana, we are representing my idiots. Maazị Nnamdi Kanu pụta ya ga kpọtụrụ Chukwu mmụọ nọ n'ala nna ya. Kamala ọzụzụ enweghị ala n'ala Afọrịkwa Ibeko. Ihe otu ị ga-eji azọtara ndị Igbo ala mgbe the God in your own land erechana ala ya niile ji enwe chọọchị. Chineke zọpụta Maazị Nnamdi Kanu. Only a few people put on with Maazị Nnamdi Kanu. Very few. I checked 3 or 4. And they are multiplying other people. You see a fulefu. They are pakaratingo. They are fulefu. They don't care about Supreme Commander. Actually, obituary Nnamdi Kanu. Nnamdi Kanu ndị mbụ na ndị egede ma mewata mmụọ bịara n'olu m Chukwu asị mkpa m Nnamdi Kanu mmụọ ọgwụkwa ihe mkpụrụ ihe ahụ intent odozi efulefu ma ndị nọ na DOS na some idiot si na ahụ lawyer Maazị Nnamdi Kanu. That is their intent. But ana m asị ya sọ onye amụma na ọ ga-adịrị ya na mma na ọ ga-adị ka echi maka echi a na-agwụ agwụ. Sipano, I don't want to include IPOB into this. Let me just leave it. But then when very few people know what Maazị Nnamdi Kanu, just 3 or 4, they're the ones who idiots. This thing, my saying, has nothing to do with Maazị Nnamdi Kanu.
It's not the opinion of Mazi Nnamdi Kanu. It's not, it has nothing to do with IPOB. How to be independent. But anya ge nwere onwe unless mani buzo nwere onwe here. Were arụ ndị ọcha butere lufuo ya. Were Jesus onye ushi fulefu ejiri anya ọrụ nwoke onye dere Bible so na ọ na-akpọ ntuni. Jee akwụkwọ ọhụrụ na page m, ị ga down, ị ga-ahụ ya. Ga study ya. Study Egyptian Book of the Dead, 42 laws of Ma'at. Don't believe me. Go and study. Ga ahụ ihe niile edere na 42 laws of Ma'at. Hụ na ndị ochie kọpụtara ya from that place. Then get with Jesus na those useless God na nwanyị onye ọzọ lụbanya ya. He has no power. Chukwu Ndi Igbo nwere ike ikpe nso mmụọ nọ n'ala anyị, the God of war. Ekelere m unu. Udo.